Evangelist Elliot Ugochukwu-Uko bụ ofu nwoke nwafọ Igbo ọdịmma ndị Igbo na-eche ụra nke ukwuu. O tenarị nwa amadi a bidoro na-achọ ka ndị Igbo zọta oke ha ma si n'ohu wee pụọ na Naịjirịa. Ọkwa ya mere o ji chọpụta otu nke bụ Igbo Youth Movement. Evangelist Elliot Ugochukwu-Uko sokwa n'isi otu dị iche iche ndị na-achọ ọdịmma ndị Igbo. Oyoyo anyị na-ekiri ugbu a ọ karịa na 10 afọ abụọ ọ kpọkọrọ ndị ntorobịa dị iche iche na ndị Igbo kara aka ha nọrọ ka akpa alo ka ndị Igbo ga-esi wee tọpụ onwe ha n'agbụ, ya bụ ka ndị Igbo ga-esi wee keta oke ha. Ọ na-eme ihe a kemgbe na-ekwusighị ike, mana ọ dịkwa ka ihe na-ebe ka na-ebekwa. Ya mere ọ ka jijisikwa ike wee na-ekwu ya ka ndị Igbo chee echiche mara otu ha ga-esi jikọta aka wee pụta ihe ugbu a wee tọpụ onwe ha n'agbụ. Plateau. Oh, we will say, God is Igbo told or we will. Okay?
ọnụ na-ekwu maka data olu maka na mụbụ isi ọkanga na ana-ejerebe mgbe gbara aka mmaga na-akwụ elutoni ọgbọ ga-aka anyị na-eme ka o wee na-adaba n'ikike enyere ọ sị ka anyị biko bido maka na oge agụọzi ndị gbasiri ọrụ chairman ebe ọ nọ watika otu onye n'ọgwanụ mmadụ ya nọ na ọbịa bụ anyị dobere skatakụzọ a na-akpọ mmadụ dịka ọbịa dị n'ime iso anyị nwere uche Aluko chairman Nze Uche Because I now come from Kpakpando again, Mr. and Mrs. Felix Mwako were told is a devout member of Igbo Youth in Kpakpando. Mr. and Mrs. Felix Mwako. Sanko Computers here in Jos, in Montana. Chief Chubanegam was Petro to the Mother Zone. Chief MM1 Petro to the Mother Zone. Chief MM1 Chief Emeruwa Petro. Onya because Chief Emeruwa Petro, our apologies for Obiama. Petro to Babylon Zone. Chief Anthony Obiago up on here before. Chief Tony Obiago. Top class furniture. Top class furniture. The name of the Joseph Abu Igbo. Igbo youth. Igbo youth. Igbo youth. Chief Godwin Ejimado. Petro. Brass to bridge. Igbo bridge. Igbo Godwin Ejimado. And since Oyash, that way, Abanita Rego. As no is war, now I can see one of his war. No one in okay. Congratulations, you made it to this particular round. The finals. Listen to you. Okay. Are you shy? Are you shy? Thank you.
The champion newspapers, the Plateau State, Igbo Joseph Ezeke. I Natarozin Kwambo, Lieutenant CK Evere. Nando Sochia Nazo, Abatago Biko. National President, Igbo Youth, Nigeria, Evangelist Elliot Uko, onye nke Chukwu ọbụ ọbataba anyị kwụrụ ọtọ na ije ma ọnụ mmiri okwu egwu ekpele ọ na-akụrụ n'aja ibe n'eziokwu ka ọ na-akwụ unu wee ma na Igbo Youth nwere nna n'ebe ọ dị Chukwu nso ebe ọ bụ na onye nke Chukwu ụkọchukwu bụ onye isi anyị unu taba kwụọlia ugwu dịka o si nkwesị kwụrụ ọtọ ma ọ bataba very important personnel and entourage, Evangelist Elliot Uko. Evangelist Elliot Uko, Honorable National President. Evangelist Elliot Uko, Chief Augustine Ocampo, would want
Nahang Beta, Chief Austin Okafor, Managing Director of Tino Nigeria Limited, Nna Emeka Motors, Vika Ford, Vicalox Paints, Ostino Group, Omonem Nomonari Kokonaka. The patron of this devotees, Mbo Chief Sylvester Ejide Agnawa, we can help you, Nene. Nabanas, of Naha Jesus, of Nikamara Jesus, is Papa, you got that for put it out of work. I know that these people now had eaten flame. Nice to get in a heart, Jesus. Papa, I can't go to the Bromassic. I won't wash it. I'm not running king kind of Bromassic. I will make it, Papa. Nous pensons que ça, nous sommes this is do money, and this is a bit of data, we can make a Papa is the today, Nana Jesus. Papa, if you are going to give data, if you are look at so, the even in my neighbor, we was a given. Keep your shiver with if I may label, or the working man, the wine, Nine Yogi, Ugochukwu-Uko, get them what my husband there. I would not Yogi, he's getting in the neighbor, Papa to buy, she buying. Make even in a neighbor, we was given, and then send them and all the kind of you now have Jesus Christ in Igbo youth. Yahweh, very mepe, patronai, Chief Sylvester Ejimbe, Rai. This is this is Chief Ejimbe, Pastor. But Reverend Father, because Konya Naka. Ndio, people men or Jiruta. I did life. But I open a people. I got one girl. Everyone at the was for Ojigano area. Omena Lavo or J. Bojikotara and any man for Ibotu. They forgot Naga. Now, our chairman, our guy is here. As Russia, I will throw you and don't get any of the local. I was going on. I'm not going to watch it. I'm not going to watch it. You know, don't watch it. I'm not going to go and the purpose from different zones.
Just here. I just here. The barrister, Mr. Baswell. Police. The president of the police. Mr. Ugochukwu-Uko, the national president. And welcome to us. Chairman of Education. Makana Oburu na ma wa woji Nalwe I aduru can stand on the crowd going work was about that those where I was watching and where I have no when I used to be called Sisi, I told you that I'm very close. I know to can do ICA, just branch. That's our idea. We can do all the guys. I know you will go there when I'm not do. I know you. Ndo mmiri ndụ azụ onye a na-agbakwa n'ike ya n'ụlọ a na-ayọ ibe niile anyị na-eme n'ụbọchị taa nke anyị mere na nke anyị emeriri ya nke anyị na-eme n'ụbọchị taa a na-n'anya n'isi na ya n'azụ I am very grateful for today. I took the money to benefit Your Excellency, the Executive Governor of Plateau State, Chief Joshua Chiridawe, Your Excellency, the Executive Governor of Abia State, Chief Dr. Oji Uzokalo, Your Excellency, the Executive Governor of Anambra State, Dr. Chris Ngige, Your Excellency, the Executive Governor of Imo State, Chief Chike Ojomo, Your Excellency, the Executive Governor of Ebonyi State, Dr. Sam Ibu, Your Excellency, the Executive Governor of Enugu State, Dr. Chimaroke Nnamani, Your Excellency, the Executive Governor of Delta State, Chief James Ogori, Chief James Ojukwu Odumego Ojukwu Eze Uruburu Igbo Land,
His Royal Highness Ezigbo Jos Igwe Joseph Ejimbe Igwe Nnanyerugbo, the President General, Igbo Community Association, Jos Plateau State, other executive governors and royal fathers here present, the national president of the Igbo Youth Movement, Evangelist Elliot Uko, our distinguished guest from East, the chairman of the Equation, Chief Augustine Akafo, other members of the High Table, members of the press, my lords, spiritual and temporal ladies and gentlemen, all protocols observed. I welcome you all to the beautiful city of Jos, the Plateau State capital, for the inauguration of the Plateau State chapter of the Igbo Youth Movement. Nigeria is a country where events occur in every rapid succession. And a movement like ours is not just expected to watch such events carefully, but to also participate therein, where possible or permissible, proffer or offer suggestions or solutions in appropriate cases. There is no gainsaying to be very objective and candid in our appraisal of issue aimed at participating in building a just and an literal society. And in doing this, we shall accommodate our own national sociological circumstances as well as other factors, which from the background of our entire being, and by so doing, we shall succeed in reflecting the youth movement character of mind total in nation building. The evolution of the movement in Nigeria started with the formation of Nigerian Youth Movement in 1937 as an organization which served as a crucible for former and present generation of Nigerian politicians. Among us prominent people who started the Nigerian Youth Movement, this August occasion, our distinguished guests, ladies and gentlemen, we have gathered you all here today to witness the inauguration of the Igbo Youth Movement's Plateau State chapter. This organization had actually started as Igbo Youth Organization in the year 2001 at the palace of Ezigbo I of Jos, Igwe Joseph Ejimbe. But because of the need to work together and the imperatives of putting our resources together with other similar and like-minded associations, we decided to change our name to Igbo Youth Movement in affiliation to the national body heavily led by Evangelist Elliot Uko. By this grace of God Almighty, we have as today established our presence in virtually all the local government areas in Plateau State with about 10,000 research members. Membership into the movement is open to every youth resident in Plateau State, despite your state or status in the society. The aims and objectives. This motive was formed primarily to foster good and harmonious relationship among the whole Igbo youth and Igbo in general, to propagate peace and justice among all stakeholders to Igbo case, to work in accordance with other youth movements with similar vision in the country, thereby promoting peace, progress, and one united, invisible country, as well as the campaign against corruption. Among the diverse ethnic groups in the country, our motto is forward ever and backwards never, and our slogan is Odima Ndiwo. Mr. Chairman, sir, distinguished ladies and gentlemen, it is pertinent to note some of our achievements during this short period of time. We have been able to bring all Igbo youth members in Plateau State under one umbrella, and now we speak with a voice. Also, after the unfortunate September 2001 crisis, most Igbo who were rendered homeless and were in the state of despair without hope of survival were sheltered and given some relief materials by the Igbo Youth Movement and the elders, especially the ICA members. Through these various committees, like the Peace and Justice Committee, under the chairmanship of Mr. Ugochukwu-Uko,
we have been able to reconcile so many Igbo people who have cases in both police stations and lockups. Similarly, the Peace and Justice Committee has been able to settle this movement in this double cause. Today's inauguration is a very special day to Igbo youth in Plateau State, and it signifies a challenge to all of us to go all out to emancipate all Igbos who have been in one form of bondage or in other in the past. Finally, I wish to express our special thanks to all our invited guests and dignitaries for honoring our invitation, and also for them to carry in mind that today's occasion and whatever we might have heard today, we also go by conscientizing the people of that particular society, not minding any tribe involved, that they must conscientize their people on how to keep the peace and progress of this country, Nigeria as a whole. May God Almighty grant you all journey messages to your various destinations. Long live Igbo Youth Movement, long live Igbo, long live Plateau State, long live the Federal Republic of Nigeria. Thank you all, and God bless you. President, Igbo Youth Movement. Omera Inaugurated, Plateau State Chapter, Igbo Youth Movement. Well, that's one. The Bible will be the one way. Me out for every drink or whatever. You go use me just I get impressed. I go for nine. I can't do food. I cannot do. Igbo Youth Movement abụrụ organization dịịrị onye ọbụla iche. IYM bụ organization dịịrị nwa afọ Igbo ọbụla. Another organization nwere ife mana o ji wee dị iche na ndị ọzọ. IYM abụrụ organization mmadụ dị ndụ ga-eteki credit n'ọnyanwa bidoro ọnọfọlas wee tụba alụe. IYM bụ organization Chukwu kwadopụrụ wee nọchọpụ ya wee mebie wee na-ebi ya na-aga according to space Chukwu so ọzọ ibe anyị dị iche bụ nọọ ụmụ ikolobịa Igbo ọnọdụ ndị Igbo na-ewute kpọkọtara ọnụ ebido mebie emere m anya ebe a niile ibe anyị fa ka anyị na wee bido meeting IYM na Lagos tupu wee dobe ofu onye ebe a wee chọọ ka mmee ya introduce. Achọrọ m igosi unu foundation member of Igbo Youth Movement Lagos chapter 1998, Mr. Moses Ezulike. Bomba man. Enwere ife ọ gwara 1998, nwunye ya fụrụ. About 2 hours ago, akama gwara m ya, akama gwara ya nwere m oluzogo. Abịa bụ nneti ya orthopedic Enugu last year bụ over accident. Agwara m ya, mana ka ụkwụ ya kịta akọrọ. Ọ gwara m sị m na IYM abụrụla ife eji azụ okwe, eji achụ ego, wee eji eme politics. Na nye ma Moses Ezulike ya atọ ọnụ wee fight ya ka e destroy ya with all his strength. Wetukwa. Anọ m eji n'iru mmadụ niile 5 years old. Anyị na-eme ọfụma ka ya dị. I'm proud of you all. So otuto dị Chukwu. Ife nji wee kpọọ obere okwu a bụ na ebe ahụ na mmadụ ego abụghị ịtọ gbakọbara. Ọ bụrụ ife dị oke Okonkwo n'uche ya dị oke afọ n'uche, bụrụ ife dị oke Eke n'uche na dị Okoye n'uche. Enwere ife ndị IYM Jos kọrọ mụ 3, 4, 5 months ago. Chọrọ use opportunity a wee disabuse your mind. Ndị ọtachọrọ
500 to elders. This young man had brought threat to any elder. As a matter of fact, people complimenting the elders. And when I have a threat, and my use opportunity here, now go on, I brought threat. One now, now threat. To bring Galaniru, to ndị unu kpọrọ ebe a, ndị unu mere invite, ndị ọrịa unu, ndị na-enyere unu aka, ndị nna m na-ama mma, ndị nọ n'ịkpọrọ ebe a na-eme n'agha abụ asụ Igbo. Dododo. I'm very sorry. The liars will. I'm not going to the Maswell. I want you to make one. If I was not to be whoever as you go my wife, if you were any gentleman, I want to make you about no one I know what I will move before today. I'll be talking to but at 6 years old, IYM to God be the glory. Because when the people know partisan politics, politics are American. Politics is governance, ascendance to power through political parties. You know what? I want to ask you. Come on. Actually, they were movement like 2 chapters of one movement in the Rama. And there are political parties in Nigeria today. And there are so many politicians who never young people when they have. Establish movement IYL. When 9 years ago after, when they're 9 years ago, after to put a line where do I know? Now, 17 chapters. And my chapter to put a little bit. What I said that if movement, not to say, I will go. Somewhere never look at that. I went to morning if I am in a man when you know, only know my back, natural next month, you do it. Next year, on the national. If you look for it's some Baptist civil forum of the gospel. I do. I want to. Don't have no foundation of them. We want to see how to go. I better you want to think about it. Actually, before you leave the Fabo, to the American man or from the dancer. To them and you can go away and open. You might get everything. I told them the one that will get position on the family. When I go to the family, this guy right now, I ain't secure with you. Are you ready? Francis Wafo. Francis Wafo. What people have Francis Wafo? Odapo Jude American. What people have Jude American? Ugochukwu-Uko. Ugochukwu-Uko. Wana ya kwa kibuna.
ebe n'ụbọchị nke taata anyị nwere chi ọzọ anyị nwere chi nke anyị na-ehe ndị iro anyị asị na anyị nwụrụ n'aha Jizọs egwuna ka onweta ha n'aha Jizọs abawa na egwu gị bụ nna kajọ mmadụ pịa egwuna kajọ mmọfụ ya ka anyị na-anaba iche iche egwuna kajọ mmadụ pịa egwuna kajọ mmọfụ anyị awa na egwu gị bụ nna nwunye nna na anyị mana ihe mezuru anyị zụrụ anyị n'ụbọchị nke taata na ekene n'aha Jizọs abanara otuto n'aha Jizọs awa na ekele gị bụ na ndị ọbụla n'anya nke apụ n'unu ife ọma n'obi na-emekwa ife ọma ekpelepụ ndị niile ga-abịa ihe ntụ na aghọ n'ime biko kpochapụ ndị niile ga-abịa na ka ife unu na-emekwudosie ike maka ọdịmma Igbo tupu biko ka afọ ume I do not be of evangelist Elliot Ugochukwu-Uko. I can go much of it. Thank you, sir. Thank you. We are going to talk to our central chairman. I'll say I talk to our chairman. So, President Gideon for today. I make an education member. For this to